Onye wam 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 wam. Onye pium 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 pium. Onye gang gang gam gam gam. Akarokwe. Ebe ka ipu ebule m agaje? Ma agaje m na ka onye nkuzi anyị nwere ọmụmụ ihe taa. Onye nkuzi ndị akọpịrị ndị prezidenti send na skuul anyị ka ha na-akụziri anyị na nke ha ka ngaji ka awa ọmụmụ ihe eji ego na mma na-amụ ego anyị na-amụ ndị eji baịro na akwụkwọ aga ego anyị na-amụ nsogbu na-amụ ụdị ọmụmụ ihe gị na-ewe ihe ahụ elu ụdị ọmụmụ ihe dị ihe anyị na-aga bụrụ ewu na-ere ere bụrụ ya na-aga ịhụ onye nkuzi gị ọmụmụ ihe apụrụ ya wụ extra modern class ihe a gajekwa na ịmụ wụ political bahamot ha gaji ime so ọ bụ ihe m ji bụrụ ego nọ mmụta ego amụta akwụkwọ ọbabe Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m onye na-elo gị ilo onye ahụ were ọnwụ ma gị were ndụ ndụ bụ ihe ụtọ ọnwụ bụ ife alịlị kpom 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 kpogidi kpom Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m onye na-elo gị ilo onye ahụ were ọnwụ. Hello, Terry. Odima. Thank you, Mutaulea. What are you doing with this goat? Huh? As in, what are you doing with the goat you're holding? Okay. Goat. Okay. School. Sai. Teach. Political Bahamut. You mean you actually brought this goat for practical in my house? Imo, you won't kill me. Anyways, tie it there. Huh? Yes, just tie it over there. Tie it. Tie the goat over there. Okay. Yes, tie it. Good tie. Thank you. Imo, you will follow me to my room. When we get there, you pull off your shirts. When? Yes, you pull off your shirts for a better practical in my room. In my room? Yes, my room. Or you're not ready to learn? Anyways, come with me and don't be scared, okay? Room lesson? My room, yes. Room lesson?